Rev Fr Vitalis Ogbonna Nwankwo, mana taa abụzi m Maazị Ogbonna Nwankwo, onye si na ya achọghịzi ịbụ ụkọchukwu na nzukọ Catholic. Maazị Kedi? Ọ dị mma. No. Thank you. Kewa n'afa ka Maazị? Afa m bụ Maazị Ogbonna Nwankwo. Maazị Ogbonna Nwankwo. No. Daalụ. Nnọọ na omenala bụ ụzọ eziokwu na ndụ studio. Ndewo. Ebe anyị na-agba eziokwu Chineke ọtọ n'iji zọpụta ndị be anyị n'ụdị ọnọdụ dị iche iche. Biko anyị chọrọ ka ị gwa anyị onye Igbo bụ na onye bụkwanụ tata na gawa n'ihu. Abụvu m Rev Fr Vitalis Ogbonna Nwankwo. Ana m arụ ọrụ na Catholic Diocese of Enugu. Abụ m onye ụmụana ndị agụ. Ụmụana ndị agụ dị n'Ezeaku Local Government Enugu Steeti. Mana taa abụzi m Maazị Ogbonna Nwankwo, onye si na ya achọghịzi ịbụ ụkọchukwu na nzukọ Catholic. Okay, Maazị Nnọọ, ndị be anyị si na awada agba ọsọ efife na nkịtị. Ọ gịnị mezi iji wee si na ya bụ echimu fada na usoro ndị Catholic Church okpukperechi ndị ụka pụta? Obodo anyị bụ Nigeria na Africa as a whole, anyị nọ na nnukwu ihe mgbu. Afụfụ nke ụbịam nakwazi enweghị nkwudoru nke mmekpa ahụ ndị isi ọchịchị, nakwazi ihe chere anyị aka mgba dịka ọjọọ ndị na-egbu ọchụ na ndị na-egha na ndụ ndị mmadụ n'iyi, nakwazi ihe ndị ọzọ dị iche iche megidere ọnọdụ akụ na ụba. Enere anya na ụka ga na-apụta kwụrụ chim n'ihe ndị a niile, gbaa mbọ fụ na ndị ha na ha na-ekpere ya bụ chi ha na ha so n'azụ na ihe ndị a ma na-emekpe ha ahụ. Mana ọ na-adịbu apụta ọ dịzie ka ọ bụ na ngafere ogwe gbajie, ọ dị ha nara m mma nọrọ n'ụlọ elu nọrọ na ya esighị ahụ dịrị m mma ka ihe ndị a na-akọrọ emeritiri m ya emeritighị ịdị ndụ. Ụmụ ihe ndị a niile oke ị ga-apụta kịta anụ wee fụ na ndị anụnwa gị na ha nọ n'obe anụnwa na agụụ na-egbu ọtụtụ n'ime ha. Ọ bụghị ihe ị chọrọ ịma, ị ga na-akpọrọ ha ego, ha ga na-atụrụ gị every time, ma ọ na-emetụta ha ma ọ naghị emetụta ha, ma isi ahụ ọkụ na ụbịameji ha. Ọ bụghị ihe ị chọrọ ịma, ị na-eme ihe ndị ahụ. Onye na-anaghịkwa eme ya ma nna ọ na-agba mgba. And one thing bụ na ndị be anyị anaghị ekweta na mmadụ ga-enwe divergent view against nke ya. Ihe ka mkpa bụ reasoning and come to a conclusion. No, ị ga-ekweta na nke ahụ etu ahụ isi wee kwuo ya. So ọnọdụ ahụ wee bụrụ ihe jọgburu onwe ya na Nigeria. Apụtakwara na-ene anya n'aka ndị echichi na ndị na-asị na ha na-agbara Chukwu odibo ka ha na-ekwu eziokwu, ka ha na-asị na ọ dịghị mma otu a. Ụfọdụ n'ime ha na-asị na gbasahọ ha. So nwee si bikonu, kedu mgbe m ga-ebido bukete ndụ ọ na-agbasahọ ruo mgbe one? Enere m anya na m ga na-abụ onye na-akwu okwu gbasara ọnọdụ ndị mmadụ, mana mgbe ụfọdụ a na-emekpeghị ahụ nwaanyị ị ga-ejikwu ya ọgụ ka ọ dụrụ ikwu ya. Then amanye gị that correction in love, dịka sị gị na mbọchị ọzọ ụdị ihe dị ụtọ adapụtakwa na eke ị ga-esi wee kwuo ya. A ga-bido magode afa gị iburuzie ohu na-eso n'azụ oke ruo olu gị. Ọwụghị mmadụ gị ihe gị ya na ihe a ga-anọrọ bụ na ọ ka na-efirigodo na ya ma ihe mgbe ọ mechara ọ bụrụ mere ka anyị si eme. So udo ọnọdụ ahụ then enweghị mmetụta nke ndị ha na-eneta anya, enweghị mmetụta nke ndị ha na-eneta anya. Onye ọbụla bụ mgbe ọbụla ka emekwe ya otu a ụtọ na a ga-eme ya otu a. Nke kacha bụ nke na-ewute m bụ ihe si isekpu ntị bụ nke a edere nke ha wụọ. Look at the Bishop of Makodi Diocese. He went to US and cried about the suppression and the persecution of Christians in Nigeria. Jeche ya nata Tinubu kpọọ ndị Bishop Conference na State House Abuja. Ha na ya kpacha nkata. Oke ihe a ga-emekwe ka ekwenye ka nwanne unu si wee jee na US si na ihe anụ bụ sọsọ ndị otu Kristi. N'okwe ka ọ dị akwuche nke ahụ amapụta nọ n'ihu house see foto si ndị ọrụ ụwa niile na nwanne ha jekwara shi ashị. Ịma na onye ọ pụtazi
na nwanne ha nwoke jere obodo oyibo jee shịa ashị maka ihe a na-eme ndị otu Kristi, nke kpatakwuru na ofu onye na ndị okpu mmemme pụtara na Naijiria nụnwa onye a na-enebere anya na unu ekwu kwesịrị na-ekwu eziokwu si na onwe ihe dịka persecution because he was observing the table manner. When you are eating, you should not talk. Ihe a na-eche bụ structure a ga-arụ, ihe ha ga-eweta, elu ha ga-erite, na onwe ihe gbasara ha na ka o si emetụta ndị ọzọ. Nke na-aka ewute m mgbe abịakwa isi bikonu unu live up to na responsibilities. Mụnwa bụ onye nọ ebe a na-anọchitere ga-asị gị hapụ ha. I can fight for Reverend Father from now till next year. I can fight for Bishop, I can fight for, but when it comes to fight for the people of God, which is an appalling state. Maazị Ndewo, anya nụ n'ọnụ gị. Otu isi chie fada bụrụ Reverend Fada, ịbịa na chọọchị taa, ihe chọọchị na-akụziri Naijiria bụ ka Jizọs yezi gọzifa, Jizọs enye ego, Jizọs na-enye nwa, Jizọs na-enye nka. Njọ gị erichie fada na nghọta nke iche bụrụ mmadụ n'eziokwu ọ Jizọs na-agọzi ndị fada na ndị bishọp. Nwanne m nwoke daalụ. Ihe a bụ nkwenye na-enweghị ebe a na-atụdo ya aka. Ndị na-agọzi ndị fada na ndị bishọp bụ ndị nkịtị. Onye na-azụ ahịa na Ọnịcha ọ natakwa ọ bụ na o yi ha oyiye maọbụ bụrụ onye otu Kristi. O nweghị ka bishọp ga-esi wee ngọzi maka o nweghị shọp na Ọgbete, o nweghị ụmụ ọ mụtara ga-enye dị ya ma nne. Ọ ndị na-azụ ahịa na main market na ndị otu Kristi na-agba mbọ na-arụ ọrụ ugbo na-arụ ọrụ dị iche iche, ha werukwa ego tụ ya n'efere oyiye. Ọkwa ya bụ na bishọp enwee ngọzi, ọ na-abụghị ọkwa ya ha kwụkwa agụụ ọzọkwu bikozi na ọ bụrụkwa na asị ka ekwube ha afụ ka Jizọs anya nọ nkwenye and ya bụ nkwenye ha na-afụ ha ife ya, mana ịmago na o nwere ihe abụ ihe mere mmadụ for 2000 years. Bịakwa dara evu ntaasị ya ọma nkwete gị. Nwa Chineke ọzọ m sị ka njụọ gị dịka onye chiri fada jee ụka ka ụka mana morning mass ma abalị. Enwe ndị fada anyị na-afụgasị na-eme adoration anọgide bụ na-ewe ichi enu ha sị na onye ngwụra ọgara ije na onye isi kpụrụ ụfọdụ ụzọ dịka Catholic priest ebubu before n'ime onwunu dịka ndị Catholic dịka ndị priest onwego onye unu ụfọdụ na-akpakpụ ya ma na grupu ma ọ dịghị ame post ya ma na WhatsApp grupu nwego onye unu ụfọdụ ụnụ ma benna ya mara onye ọgwụ dara ngwụlọ Reverend Fada kpere ekpere ọgaba ije. My brother Mathias Ezeaku, ihe a bụ ezigbo okwu ashị nke na ọ bụkwa na anyị were good gọọmenti ndị niile mere ihe ahụ kwesịrị ịnọ na nga kịta. By now ndị niile kwuru na onye ngwụrọ na-aga ije na onye isi fụrụ ụzọ na nkanta na imo ya niile a na-akọ by now na ha ncha niile kwesịrị ịnọ na nga put me anywhere. Nwanne nketa na-ekwu okwu kịta ndị niile maara m ọfụma ha mana ma na ha anụghị m eme maka anụghị m atụ mkpụrụ agha egwu. Anyị niile bụ ọwụwa one day. Kedu ka ị ga-esi fụta ikwu udo okwu ahụ? E nwere one president of one country, I have forgotten. Ọ sị before ị pụta n'ụlọ ụka kwuo enikpam na ị ga-ejide your degree in theology. Ọ bụ na iji degree in theology, forget about it. Iji gosi na onye gara akwụkwọ kwesịrị ị na-eche echiche, mana ọ na-ewutekwa ezi mgbe ụfọdụ na ndị gụrụ akwụkwọ wa dịka ndị gụrụ philosophy na theology a na-feed on the ignorant of our people. No young Gulogari. When I was in Abuja at Nigerian Union of Road Transport Workers Unity, came after here the electronics market in Abuja. I was there one day. Tupurane, the mother na akako. Makana ozugbo njango chara, ozugbo njanshi na fada pụta. Owe ihe ọzọ nwa m ga-eme nje gbawa kabukabu ka na agba na Abuja. From Rugbe to Wuse, from Wuse to Maraba. So, ụmụaka ha na-akọ akụkọ na ha dị mmadụ bụ na ya wasi ekpote wiche onye ahụ jiri bịa nọrọ mgbe a ga-akpụnikwu ya n'oche and ndị niile ga-emekwata charenji ha na-akwụ ha ụgwọ. Ọdachi na ahụ bụ ọ na-abụ emechezikwe ndị mmadụ asị na ọ eziokwu ọkwa afọ mgbe ebuniri wiche n'isi ọkwa asị maka na ọ bụrụ na ọ bụ ha asị by now mmadụ na-aba aka abịago ịmakwasị nsi ebido tiwe mkpu ụdị ihe a. Ọbọdụ sọsọ Mathias Ezeaku na-ekwu ewego ndị ọzọ na-ekwu ya mana ịmago na ọgụwa wee platfọm ebe
a na ọ na-afụta ife. Ihe a bụ ezigbo asị maka ọ bụ n'eziokwu ndị gụrụ akwụkwọ bụ nke kacha ewute na-abịakwa ha na ba idea na onye mkpụrụ gakwara ije. Nke kacha ewute bụ onye ajekwa ụka nke a taa ọchị na onye ụka nke ọzọ na ọzụkwa ebe ahụ ka miracle na-eje otie isi ebe ahụ. Nothing like that. Ezigbo ashị kara aka. I was a Catholic priest before and I resigned officially. Emeghe m ya n'ụzọ aghụghọ. Agbaghara m bishọp m ọsọ sanzi. Ọzọ dị ka ibia bụ dịka nsi jụọ ọgwụ nke ndị ngwụrọ. Anyị na-anụkwazi na ndị kpụrụ isi afọ aga ụzọ ebe na sakramenti enu. Reverend Father bine sakramenti na ọsị ke ndị akpụrụ isi fọba ụzọ. Ha pụta ha na testimony na ozugbo ebine sakramenti enu ka onye kpụrụ isi fụwara ụzọ. Mgbe na-ajụ unu bụ ndị Fada unu nwere WhatsApp group. Unu nwere as ndị nọ na under one bishop. Unu na-anọgadakwu na abịa meeting. Onwere ka esi discuss ụdị ha ahụ n'ime onwe unu a na-enye the testimony n'ime onwe unu na mbọsa ya mere adoration na mmadụ na-atọ ọfụkwara ụzọ enyetago Fada nke asị ya daalụ. Onwere ka unu si akpakọrịta ya n'ime onwe unu as real ihe bụ real. My brother, ịma nke bụ eziokwu ịma nwa awa kwuo ụdị ihe a n'ebe ndị Fada nọ. Ịma nnọkọta chi wee mechaa adoration nya na Chukwu jikwe ikwu ịwa awa kwuo ụdị ha gụwa bụ Fada ifere ama nkwedo foto bịa kwuo ya n'ebe ndị Fada nọ. Ana m agwa gị nke bụ eziokwu na ahụ na-ese nnọ m na Fada ada akwụ egwu. Ụlọ ikuku ọ dịga na-enye comment na this video now. Iyi ha ma ndị critical ha ma ndị azụ nke ya opinion ya no iji akpọkwa nne ya ọ bụkwa na ọ dịka ọjị na ụmụ nwaanyị ike o wee pụtazie ọ maara ụtọwa ya ka o ji pụtawa ha na-akụ akụkọ gbago o were arụ ọkpara ya ka o ji pụtawa o mere nke ya ka o ji pụtawa na ọmama ya na papa ya kpọrọ ya na ọ bụ Chukwu kpọrọ ya mana ha dị na afọ ọsọ ụmụ ha chi Fada mana mbọchị oge akụtụ onye ahụ na ahụ kpem mmụọ ya nwere ebe miracle dị ebe ọwụ. Okay, nnọọ isi na mgbe isi n'ọrụ Fada apụ n'iji agbawa kabụkabụ nke pụta na ọ dị kabụkabụ ka ị ka na-agba mara ụtata na ịka chuzo imewe aka aja na-ebute ọnụ mmanụ karịa dị na anara ndị be anyị ego. Otu isi nata Enugu ị nwere ụlọ ebe ibi? Enweghị m ụlọ ebe mbi. Mmadụ ka ibinyere? Mmadụ ka m nọnyere. Ngwongwo m niile enweghị ebe ọ dị nọọ maneji ka m na-amaneji. Enweghị m ike ịkwụ ụgwọ ụlọ maka na ọnọdụ adịghị that easy for me. Okay. Kedu banki na-eyuzi nwekwa account number? Ya enwere m account number. Okay. Biko kpọgodola anyị account number gị maka onye chọrọ ịkwado gị dịka ọnọdụ gị a n'isi n'ihe ị chọrọ imewebe aka aja na ị chọrọ ịdị na-anapụ ndị mmadụ ihe n'ike. Kpọgodola anyị account number maka onwe onye chọrọ ịkwado gị. Account number m bụ First Bank 30 22 709 405. First Bank 30 22 709 405. Ndewo. Kedu afọ ga-afọ na ya? Nwankwọ Vitalis Ogbonna. Daalụ nne. Ọ ga-agaziri gị ọ ga-agaziri gị. A sị na ntị ya n'ihe ama ndị ka okpuata ndị Igbo na-anụrụgo n'ọnụ nwanne anyị nwoke nye o ji mere isiokwu na ọsị ya ji si n'ụka pụta n'ike awụọ abụghị ya n'ike ịtụrụ ndị mmadụ asị na Jizọs ya agwọ ha na Jizọs ya enye ha ego na Jizọs ya enye ha nka ma emechakwa nakọrọ ndị ahụ ego wee na-eme ihe niile ọgwa ndị a na Jizọs ya emeelụfa n'ike ya adịghị ya na ọka mana ya ji ete afọ dịka nwoke. Ọ ga-adịrị gị na mma n'aha Chukwu okike abịa. Ise.